ji wee bụrụ nwoke odogwu m na-enye m ezigbo nsogbu. Biko nụ, ọ bụrụ na gị na ụmụaka nọ iwelu earphone tinye na ntị. Ofu nwa okolobịa sị m na ya amarọ papa ya, na ya maala mama ya, mana mama ya mụrụ ya n'ụlọ wee hapụrụ grandfather ya na grandmother ya wee jewelụ. Mgbe ya dị 11 years ka ya jebe bọyị na ebe afọ ka ya nọ wee nwee the first experience of ihe anya na-achọ ịkọrọ anyị ihe a na 18-19 years ya ịghọta. Na ya bịa nee onwe ya anya n'ife ya ji wee bụrụ nwoke, ọ bụrụ na mkpụrụ ya na-aba arara ịra na o nwere nke ka nke aka ekpe pere mpe, nke aka nne buru ibu. Ọ sị m ya bịa metụ ya aka, ọ dịka a ga-asị na o nwere ebe akwala gbakọrọ na nke aka ekpe afọ pere mpe. Na mgbe afọ ya dị 18-19 years, ọ nọgide ọfụ bịa ọfụ, ọ na-afịa ụfụ fụọ ọnya, ọ nọgidekwa ọdana ebe 3-4 months ochigetekwa azụ, ọ na-eme ya nwa obele ịmagolo ya na-edi until ya wee decide ya ije obodo oyibo, ya wee jebe Dubai. Ọ sị m datịrị ịmalụ na ije obodo oyibo na iluo na a na-alụ ọlụ 24/7 afọ ịghọtago, ya welu owe solibia welụba ọlụ 24/7 na o mesịrị 6 months si mkpụrụ ihe na-abụọ wee bido ife ya ụfụ, ọ na-afụ ya ihe a. Ọ sị m ihe afụ bịa ụfụ na o kwezikwa akwụsị o, wee na-afụ ya ihe ọ na-afụ ya ihe a ka a na-agwa anyị ihe a na ị nwere ike ịna na ị nwere ike ịkwụ ọtọ ya and ọfụ bịa ọ na-atalisie ukwu ya wee jekwulu kọmpani ya na-alụ ọlụ wee gwa ha, gwasịa ha agwasị ya jebe ụlọọgwụ, wee lụọ n'ụlọọgwụ wee nenesie. Dọkịta wee sị ya na ihe a bụ ihe akara itriti mgbe o pere mpe, mana ebe etritiri na a ga-eme ya ọpịrị ya wee kwalụ. Ewee gbakọsịala ya ego karịa, ọ bụrụ ife ya ga-eme ya wee sị ka ya na Naija, ya wee nata Naija ebe ego ga-adụla ya les, ewee mee ya ọpịrị, mesie ya ọpịrị ka tete wee metụwekwe mkpụrụ mgbedike ya aka. Ọ bụrụ dat na akwala afọ gbakọrọ agbakọs, mana ofu ọ na-afụ ya na ọ ka na-afụkwa ya ka na-atalikie. Ọ sị m nna ọkwanye ahụ, ọ sị bụ na ka o si eme ya bụ mgbe mgbu ji aka njọ bụ onwe ka ya si lalụsị ụlọ tete ife ya ji bụrụ nwoke kwụrụ ọtọ. Ịmago na ụmụ nwoke na ịlalụsị ụlọ tete ife ji bụrụ nwoke kwụrụ ọtọ, ọ kwụsị ọtọ daa obido na-egbu ya. Mana bifo ya anaba Naija na o nwere nwa agbọghọ ya fụrụ n'iru akwụkwọ ịghọtago, ya na ya na-abụ bido na-akpa ka ya na lụrụ ya jekwulie fa na abụ nọ ịghọtago nọsịa bifo ya wee mee de ọpịrị ya mee. So anọgide the girl ya na-agwa anyị maka ya wee bịa sị na ya dụọlia ime, mana ya wepụlie na ya dọsọrị na ya amụbugo nwa n'ụlọ na ya chọrọ ịmụsị nwa n'ụlọ again. Ọ sị bụ maka na before emenye ọdịsọpịrị na-echekikwelie ewu sị na ihe niile dị mma, ya ejekwa check-up again, asịkwa na sperm count ya zuru ezu na nwoke na everything zuru ezu, na ọ bụrụkwa mfe na ihe akali correct na ụmụaka na correctịrị ya. Ihe a bụ ihe a na-agwadebie. Ọ sị m ma tata na dịtịnịka na-egbu ya mgbu, ya lụba ọlụ kwụwa ọtọ rinne ka o ji aka njọ ogbubezenye non-stop, ya ji ịnyụ mamịrị ọ na-egbu ya, ya nyụsịa nwa mmiri ọ na-egbu ya, ọ kwụsị ọtọ ọ na-egbu ya. Ọ sị m and ọ na-egbu ya, ọ na-atị ata n'ukwu, ọ na-atị ele jidete ukwu ya lisie. Ọ sị m ka ya na-agwa anyị ha na ya akaligo more than 40 years now, na ya anụbe nwaanyị maka gịnị, maka ihe a na-eme na ọ bụrụ na ya ka kpatara ego ya ga-eji nye nwunye nni o, maka na ihe a niile bụ ego ka ya na-espend na-adozisie ụlọ ebe ya ga-anụ nwaanyị, but still na ihe ekwere ya. Ọ sị m n'eziokwu dat na ya jigoli etụba nwaanyị ime, yes, mana ịgbagolu na nwaanyị gịnị a na-akwụ na nwaanyị gịnị a ga-ebi dịka di na nwunye abụrụ ofu ihe, akwa ịghọtago na ihe a chọọ bụ ya gwọsị anya ka e wee chebe echiche nụ nwaanyị. Ọ sị m nne na ike gwụrụ, ngwa eju onye wee sị ya nwanne m ịnọlụ n'enu nwaanyị ọ na-egbu gị mgbu? Ọ sị m mba ahụ na ọkwụlụ ọtọ ọ dị egbu ya mgbu, ya nọlụ n'enu nwaanyị na ọ dị egbu ya mgbu,
andị na ya na-anọ oke nwoke ọbụla siri ike na-anọ ya na-anọzu anọzu ya na ọlị mmụọ ọsị bụ kama na ọnya jezizie pụta ọda ya chai na ọ bụrụ na ya kọrọlụ m na m ama mma o ịghọtago ya na nwaanyị ga-anọlụ mmatụ na nwaanyị ama mma olesi m ya gwala onye afọ bụ ịghọtago na mgbe o ji egbu ya mgbu ma ya na nwaanyị nọlụ bụ ya si n'azụ ịgbago mọnki onwe ka a si n'azụ wee na-akụnyabụ ịgba afọ na-akụta dị woman n'azụ ya mkpụrụ egbe afọ mkpụrụ odogwu ya na-akụta dị woman n'azụ ọnya bụ na efilebe pen mana ọ bụrụ na anọlụ regular style ịmagolunu na o nwere ka o si ya egbu ya mgbu ọsị m nne na ihe a na-agwa anyị ihe ya anọgidekwe ka a nọsịrị Naija after 7 months o nwere ife ya atrahịra cha nyechiekwa azụ back to Dubai lukwa ebe afọ bidokwa ọlọdịtene kakwasịa njọ na-egbukwie na-atị ya ata ya ji inyo amịrị okwu nke nwa nke nwokwu n'ike kwụọla ọtọgbu ya wee sị ka ya wepụtara ya ụmụ Igbo ọsị m na ife a ji wee wepụta ihe a bụ nọmba 1 ka amalụ ma onwego onye o mere nọmba 2 ka amalụ ma o nwere onye ma ihe ya nwere ike ime n'ike agwụgokwenụ ya ọsị m na ejinuru ọgwụ Igbo wee gwa ya maka ajụrụ m ya sị ejinugo ọgwụ Igbo ọsị m mba ịghọtago ọsị m biko onye ọbụla bụ dọkịta nọ na peji a nwere ihe o nwere ike ịgwụ ya biko ya nyelie aka ọsị m ọbụgodu na ịbụrụ dọkịta nwee onye bụ dọkịta maọbụ onye ọbụla ịgba alụ nwere ike ikwu ihe na-eme ya ihe a gị biko gị nye post anụnwa ka o nyeli ya aka na atụzikwala atọ na-elugo gị ịnụ nwaanyị na anụbe nwaanyị in fact this guy ọsị m kịta na echi egokwa azụ back to Naija na ada alụzọla na-akwụ ọtọ too much na egolu moto n'anya still na ka a na-akọlụ m ihe a kịta na ọ na-egbu ya na-egbuzie non-stop nye ejekwa teaching hospital again fasị ya na-eme gị ọpụrụ iwu na-eme gị ọpụrụ o nwere ifefa ga-emezi na ọgwụ ka ọ ga na-aṅụzi wee na-handle the pain ya aṅụgidego ọgwụ dụzikwa onye ka ọgwụ nwụọ na-achị bịa ife ọzọ na-arụ ya anọgide ya akwụsị ịṅụ ọgwụ maka nọọsụ ọgwụ ka ya nọ na-aṅụ ka ọ kọsịala m akụkọ nnechi na m ga-asịkwa ya welie nụọ nwaanyị ebe o nwere ike ịtụbanwu nwaanyị ime kama ya kọtụlụ nwaanyị maka na ife dị n'ihe a dị very delicate ịghọtago ebe afọ abụrụ ebe a na-akpa aka anyhow maka na ọ na-agwa m ọbụgodolo ọpụrụ ọzọ na ya ga-eme whatever it takes ọbụgodo ụmụ na-abụọ ma ịtọ ka ọ mụtalụ mụtasịa o wee nwee ike zọbazie onwe ya o nwee ka esi zọkatasị na ọba n'akụkọ Mgbọgafọ na Mgbeke ka ọ makwalụ na onwego nke o ji aka o ife a bụkwa echiche nke obi m ka m na-ekwu I'm just saying that like ma ị jụọ ma ọ bụrụ nwanne m alụ m ga-akpa ka m na-ekwu ife a na anyị niile bụ nwanne ya chee nye ọfụma mgbe na-ayọkwa ụmụ Igbo biko mgbe o ji wee wepụta ife ebe a na-amagolo ka o si wee dọrịa ọ bụrụ na ị chọrọ ide na comment section my number dị na my page just click on WhatsApp for my number imelie voice note ọ bụkwadụ na ị chọrọ imelie voice note na ị chọrọ ka nne ife ikwu maka mana ụmụ nwoke mara onwefa enye gị nọmba ya gị na ya na-aba akpa ịghọta na o nwere ka ị ga-esi nyeli aka maka na ụdị ife a cheki elu na elu ọ sị na nke na-egbukelisi bụ nke aka ekpe constantly na ọnya na-egbu ya 247 nke afọ pele mpe ọ sị m na ọ bụrụ na ya nwere nne na nna na fakali inyeli aka triti efe mgbe ya pele mpe mana na emụrụ nne ya n'ọsọ nne ya ka amaala anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwanne anyị nwoke aka iji ma ife ọ ga-eme ma nyekwazialụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ka agba ma nwere ike ịlụ ndị dọkịta ntị ọ bụkwanụ na inwe dọkịta onye ọbụla ị chọrọ ịkọlọ nwere ike ịkpata alụ ka ịkọtụrụ ya ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ